Anya bụ ije ka eje wee sị ka a na-achịkọta unu niile sikwa unu niile bụ ọrụ ụmụọkpụ ezumezu ụmụọkpụ n'aba ndị ichie n'aba ndị ana ndị si be nna ya ndị si ikwu nna esi ka ekwuru n'elu ka ekwuru n'ala si n'udo bighachiele ya wee sị na taa ka a na-akawawo ndị ajọ ndị akọlowere a na-akawa nke taa na wayara na-egbochi ilie ụzọ anyị nọghịrị anyị ọbụla na-agazi na-egbochi ya ụzọ tata ka a na-adọwu n'agba a na-awụ n'agba taa ka a na-awụ n'agba esi ele esi eke ka ndị ilie ka esi eke ndị ilo esi na ka esi eke ndị ilie na ndị ilie ara eke n'ọnya ya eke ndị ilie esi na ogige ndụ ka unu ga-agbụ aghara agbụ nke ọnwụ unu ga-agbụ ogige ndụ aghara agbụ nke ọnwụ ya bụ ogige ndụ ara bụ ogige ọnwụ ihe ekezie mma ọ ga-achụta ibe abụọ lili anyị si na iwu na ya emeri ya ekezie mma onye mejuli okie o bụ ya esukwu ike ka ọ bụ na o nwetara onwe o busi enyi ike anyị si na ọnụ bụ ma ọ kpụrụ ọnụ nwe ukwu anụ ọnụ bụ ahụ ma ada na-apụ ukwu anụ na oke ndị okedo n'ụwa ụmụada n'ụwa ụmụọkpụ da n'ebu ukwu anụ ka ewechela ewerukwa na-ese okwu onu anụ eweche ewele na-ese okwu onu anụ otoko ọka ọdụ mma ka a na-eme esi na ekenele unu n'anya bụ ogu ka anyị ji n'ogu bụ abụọ obu aka nwata bụ ọbụ ya ata ka a na-ama ogu anyị ji akwa di si na ụlọ alụlụ ya adụla ele ọ nara alụ ka o megide nwoke ọ nara alụ ka o megide nwaanyị isi onwe ka ọ na-azụ narala nwee ndị na-agwọ ọgwụ si agwọ na-eku ya aba ma ebe nna m ikwu nne ma ndị enyi a sị na taa ka a na-amachi ọgwụ ọbụla si n'aka okeke nke si n'aka okoye nke si n'aka okabụ nke si n'aka okonkwụ onwekwa nke si eni n'aka ebe o je ka ọ zọta ndụ so na-emebili ewe a sị na taa ka a na-amachi na ọ yaza na-emebili ewe iru ọma ga-akpọrọ ya anyị nwa akwadola ọlụ iru ọma ga-akpọ anyị iru ọma ga-emela anyị na ya nara alụ ka anyị lụcha vuluke anyị na-alụ bụ anyị lụcha ka onwere onwe anyị enwere onwe anyị ebe anyị amara ara amaghị ma ebe anyị na-ekwu ọbịa ya egbu onwe a sị na ọnya bụ ogu ọnya ka anyị ji na obu aka nwata bụ ọwe wee na-achịkọta unu si unu wụọrọ ụmụọkpụ ndị si be nna ndị si ikwu nne n'anya bụ aja nwanne unu nwaanyị na-agbalụ unu
dị iwe ọ gbacha aja ka udo obi chia ka o wee nye unu iwe unu wofulie ọya a sị duka ekwule tata na ele okpe na ekpele okpe n'ogu n'ọnya bụ ọrụ ya a sị na ọ ga-adụli ya n'ọbụ ma ndị olotere iwe ọma ọ na-ayọ a sị ya bịala ya na mmezu ma ndị olotere bụ ajọ iwe ọ na-ayọ ka ewofulie dụka ọya a sị ka unu wofulie nye a sị na ọwụ ka anyị na-ekwu anyị nwa na-alụ ala anyị alụchavụlụ uke na iwe anyị na-ekefu ajọ iwe ejebela onwe ndụ ga-abụ nke anyị arụ ike ga-abụ nke anyị ma ọra nọ n'obu ka anyị kwuru ka ọ ga-adụ anyị sị na anyị kwulie n'aja ewetị na anyị abịa na unu wu ma ọkpụ ndị nwụrụ anwụ ndị nwụrụ ọnwụ ike ndị nwụchụrụ anwụchu n'oge unu ka a na-aka anyị ji were akwado onye bụ ada m nwaanyị sị na ọ ga-adụli ya na mma unu agha ala na-egbochili ozu unu agha akwụ egbu ọghara anwụchu unu aka ọya fụọ na-arụ ya anyị wee sị na iwe anyị na-akekwa oge uru nke ọbụla bụ ndị si na be ekwere ekwe bụ ndị ajọ ụmụ ọkpụ na be ekwere ekwe anyị sị na-asị ka unu na-asị na unu aghara egbochilie ọ ga-eme ụwa ya na n'oge nke aka eluru onye nọ n'oge ya na chi ekwuru onye ọbụla ejere elechi esikpọ ma ọ ga-eli aka ụmụ ya na unu ya agọzi ya na ezinụlọ ya ọgwụ agwọla agwọ nke mmụọ ọgwụ nke mmadụ gwọrọ nke si be nna nke si ikwu nne nke si n'aka ndị enyi nke si ene n'aka owo okeke gwọrọ owo okoye owo okabụ owo okonkwo mgbe eke mgbe oye mgbe abụ mgba nkwụ anyị si na tata ka anyị si n'ọlụ gị iru ọma ga-akpọbi ya iwe dị mma ga-elubi ya aka oke ga-elubi ya aka o meteghe evu n'ọwụ ka anyị kwuru anyị nwa alụrụ alụ na unu ya emeghekwa ụzọ anyị adụ mma na ibe anyị na-azụ ọgwụ ndụ ka ọ dụli ya na mma na ọ ga-adụli ya na mma anyị si na ọnya bụ ogu ya dị ire na ụbụ aka nwata bụ ọgụ ya unu ma ibe niile o kele n'ogu bele niile ọ kpere ibe ọ na-ayọ bụ ibe ọma ka ọ na-ayọ bụ ndụ arụ isi ike onye dị ndụ ga-akpata ego ya bụ ego ibe ahụ unu ji ya achụ ya mma anyị si ya bụ ọbụ ya ma ndị olote ma ndị olotere ma ibe anyị na-ekwudebe okwu egwu unu bụ ndị nwụrụ ọnwụ ike n'ụwụ ma ọkpụ nwụrụ ọnwụ ike n'ụwụ ma ọkpụ ndị nwụchụrụ anwụchụ a sị na ụnụ aghazi agba bido ụbọchị tata na ụnụ aghazi na-agba Chinelo ụgwọ na aghazi na-agba ya ụta na aghazi na-adị ya amoosu onye gata ọ gaala onwe ọchụ aja nye unu unu elie gbabani ọgụ zọtabani oke zọtabani oke na be die zọtabani oke na ịka na eke ọbụla ọnọ na anyị si na ọka anyị kwuru ele anyị kwu ka ọ ga-adụ unu ga-azọtakwula anyị unu agha kwu egbochila anyị ụzọ unu agha kwu emebila anyị ibe ma ọra nọ n'obu na ka anyị kwuru ka ọ ga-adụ anyị si nke unu mezuo onye n'ọrụ anyị kwuru n'ọgbọ anụ obu nwaanyị bụ be die ka unu gọzie anyị na be die udo obi wee chie anyị si na ọnya bụ oke unu ọnọdụ unu ọnya dị ire n'ugolo unu anyị si na ọgbọ ka ide jikwa na awa na ọwọ tigbo onye lie izu nwoke si na ya jụrụ nwaanyị si na ya jụrụ ma ọwọ ma onye je n'aka na ọwọ ka anyị ji kwue anyị si ka anyị kwuru ya n'elu na ọwọ ka anyị kwuru n'aja na ọbọ tụrụ ọbọla anyị si ọbọ ka anyị kwuru n'elu ka anyị kwuru n'aja na ọbọ ga-eso ọbọ lee na ọbọ ka anyị kwuru ọ bụ ndị na-ara die si na o nwere ka adụ ndụ ka ọbọ si na bido ụbọchị tata na a na-arado ndị iruo na ndị na-aradi aghazi aradi ndị na-egbochili ụzọ aghazi egbochili n'ibe anyị kwuru ahụ meteghị ezi nọta ka ọ na-aradowa bụ ndị ajọ otu bụ ndị ajọ ụmụ ọkpụ ndị si na okwu anaghị ekwu okwu na tata ka ọ na-adado ya na-arado ya esi na okwu ekwuche enweghị ike ekwuru ka ọ ga-adị mgbagha ghara adụ ya ndị ji agwọcha ọgwụ si na ya na ekwuchie na ba agwọchago ọgwụ na-eleba kwuru ka ọ ga-adụ anyị si na ekwuwe sie nye tata na ọrụ ka ba kwuru ka ọ ga-adụ na tata ka anyị na-ekwuwe si na aka ji na-aghara ya n'ibe anyị kwuru na ndị ka anyị kwuru ka anyị kwuru n'elu kwuo ya n'aja na kwuo ya n'ọbụ na ọka anyị kwuru ka ọ ga-adụ awetị na ọnọbụ ka anyị kwuru unu bụ ma ọkpụ ndị nwụrụ ọnwụ ike ndị nwụchụrụ anwụchụ aka ji na ndị si na be ekwere ekwe na taa na unu ga-ekwe n'ibe anyị kwuru ma ivu unu ka ọ na-evu unu na-enye unu oku unu ọ na-enye unu ma olu ma na olulu unu ga-anabata n'ibe anyị kwuru awetị na ka anyị kwuru unu na ya ebido taa dịwa na mma emere iwe ọzọ oluola ụlọ ba ka ọ lala ụla dị mma unu ekpughelie ibe dị mma ọ bụ ibe dị mma bifo izu taa ka ọnwa akụkọ ọgbụgba ama ibe dị mma na ndụ ya ka a ghara ị na-achụzi ya ọsọ na-eyi egwu na-emi arụ ọkụ na-emi obi mmiri na-emi ume ọkụ a sị m ka unu wụcha anya n'ibe anyị kwuru n'okwu ekwuche nweghị ka ọ ga-abụ
mmụọ aghara agbaghe mmadụ aghara agbaghe wee sị na anyị na-ekpu unu ọgọdọ anyị ama unu nzu anyị si na nzu ka anyị na-ama ka anyị na-ama nzu ka ọ na-ama ya nzu iwe dị mma ga-emebelie nzu bụ udo nzu bụ iwe dị mma ga-akpọrọ ya iru nọibe anyị kwule ka oyi abụ nkwụ akpọrọ abịa zụọ ọzụ abịa ya nwee ụlọ na ụmụ ya balịa ụlọ dọrọ egbu onwe anyị si na anyị amakwa unu nzu ka anyị na-ama unu anyị si iwe dị mma ga-emewe bido tata udo obi achigo ma onye ọbụla iwe na-ewe ya wụzala odo n'igwugwu ume aghazi na-eme iyi aghazikwa eyi na ọ yaghị ana n'ọrụ anyị kwuru edo ka anyị ji n'aka ọ ndozi iwe mebiri emebi na ndozi ka anyị na-eme ibe anyị si ka edozi iwe mebiri ya bụ iwe mebiri emebi ka a na-edozi na ọ ga-edolie na eke ọ ga-edolie n'oye ọ ga-edolie na aba ọ ga-edokwelie na nkwọ anyị si na abụ edo ka anyị na-ekwu ka edozi iwe mebiri emebi unu bụ ma ọkpụ ndị nwụrụ ọnwụ ike ndị nwụchụrụ anwụchụ ndị nọ n'ọgbụ ebo a si bido tata na udo bighachiri unu na chinelo anyị si na ọ ga-edolu unu na ya na eke ọ ga-edokwere unu na ya n'oye doo unu na ya na aba dolu unu na ya na nkwọ iwe dị mma mewelie a sị na a na-ekpu taa ka a na-ekpu unu ọgọdọ ojii tata ka a na-ekpu unu ọgọdọ ojii anya bụ ọgọdọ ojii a na-ekpu unu bido tata babụ ndị ojii onyekomite eso enyi onye bụ chinelo aghazia na ahụ ya ma taa ka a na-ekechi unu ekpu unu ọgọdọ ojii a sị na udo obi ga-achịbazili ya na unu aghara na-egbochili ụzọ otu aghazia na-agbụ ya ara gana ya na ndụ ya oke elubi ya aka anyị si ka ekwuru ka unu ga-eme n'aba Chukwu n'aba ndị ichie n'aba ndị ala anyị si na mmụọ ghara agbaghe mmadụ ghara agbaghe ọ ka ekwuru ka ọ ga-adị anyị si na tata ka a na-ekpu unu ọgọdọ ojii ọnụ bụ ndị nwụrụ ọnwụ ike ọnụ bụ ndị nwụchụrụ anwụchụ na bido tata na ụlọ aghazia na eyi chinelo na uchebe oke egwu n'ọibe anyị kwuru ụlọ aghazia na eyi egwu ya bụ iwe akụmọta na ọ nago na ndụ ya araga na anago na ndụ ya otu anago na ndụ ya ọ tata ka ọ na-ekpu unu okpukpe ọ na-ekpu unu wu ma ọkpụ okpukpe ọ na-ekpu unu wu ma ọkpụ bụ ka iwe ọbụla bụ iwe mebiri emebi ka ọ na taa ka ya bụ chinelo na-ekpu unu wu ma ọkpụ ndị nwụrụ ọnwụ ike ndị nwụchụrụ anwụchụ na tata na udo bighachizi ụnụ aghazi na-adị amosu na aghazi egbochili ogbuli ogbochi a sị na taa ka ekwuli eke wee na oye wee na abụ wee na nkwụ si ka ekwulie ka ọ ga-adụ nọ esi na o metere evu ọbịa egbu onwe ka a na-eme na tata ka ọ na-ekpu unu egbe na mmụọ iji egbu ndị ilo eze ngana ọgwụ na ọgwụ na ọgwụ onye bụ ọgwụ onye agbanwe ọgọ eze gana daalụ nne a sị na mbelede na idike na mbelede ka eji ama odogwu na ada anyị bịa na mbelede onye bụ aja ihe kwụnye ọtọ akwụsị ọtọ ya na-ele anya agbalị ya egbe ịtụgharịa anyị sị na anyị ekene unu kene ndị ichie kene ọra mmụọ
onye bụ aja nwaada na ya bụ iwe nwanne anyị nwaanyị a na-agba tata. Anyị si na ele ọya ọlụ n'ugwu ndị ichie yọọ Chukwu oke n'ọwụ ka ọ ga-adị unu ga-evufuli ọya ya bụ ọya ka a na-evufu ajọ iwe ka ọ na-evufu tata iwe dị mma ga-akpọrọ ya elu a sị ka anyị kwu ka ọ ga-adị ọgbọ ka eji kwuo ọgbọ ka o ji ya dị ụlọ mezuola ewe dị mma anyị sị ka anyị kwuru ka ọ ghara lele ọdụgolie na mma na eke ọdụgolie na oye ọdụgolie na afọ ọdụgolie na anyị sị ka anyị kwuru ka ọ ga-adụ n'ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya dị ka ụlọ mezuola ya udo obi chelia eke chelia na oye chelia na chelia na ọkpọ esi wedo mmadụ n'ole osi na ọ ghara adụ n'ọgụ o tinye isi onwe isi n'ọyịla anyị kwuru ọgbọ ka anyị ji kwuo nwoke o ji ya dị anya weta akpa ka a wee tinye ka a na-etinye kwuo na jụọ oyi ndụ ya ajụ oyi arụ ajụ onye oyi arụ adụ ya mma so maka anyị kwuru na ọdụgolie nke dolia na oye dolia na nkwụ awesoro ọbụla ejiji ọrụ ọbụla ọ na-ezu mma anyara Hey. Baba. Baba. anyị si ihe dị ọkụ ajụ oyi na ndụ ya ihe ọbụla dị ọkụ ihe ọbụla na-eweta ịnyịnya ihe ọbụla na-eweta ụbọchị na ọnwụ ka anyị na-ekwu ọ ghazi emebili ya iwe anyị si ihe dị ọkụ ya ajụkwa oyi na ndụ na ezinụlọ anyị ka anyị kwuru ka ọ ga-adụ nke ebuziela efuo bulie n'aka ọ ga-abụ ozugbo nke ebe ahụ ekpuo anyị si na anyị ekene unu anyị abịa na igwe unu wụ ma ọ bụ ya bata abata isi ọbụ anyị si na ọbụ na ọ ghara aka ọta ọrụ ka ọkụ ọzọ ọta anyị si na iwe akụmọta ga-ana na ndụ ya na na-akụta ego na-akụta ọganihu na-akụta mmeri ụzọ kedụ mma kpọrọ ya elu ka ya egbu onwe ọ chụrụ anụ na ndụ ya anyị si na onyerụ chinyere anyị aza na-akụ na ọya ka anyị akụchafịa ụlọ ya akụchafịa ọya kụchafịa iwe nsi ike dịka a na anyị ji ụbụlụ n'aka asị nke a iwe dị mma a na-akụtala iwe ọma na isi ka ekwuru ka ọ ga-adụ na ọya aza na-akụ ọta ọya akwụ alele
ebe dị mma emebelie ebe o tinye aka ya gazie otu aghara na-agbụ ya ọ gaghị ana okwu na ụka ya ana a sị ka e kwuru ka ọ ga-adị